The history of the Igbo people is not a single story, but a collection of narratives that together create a rich and diverse heritage. One of the pressing questions historians ask is the origin of the Igbo people. At the heart of this debate are two locations, Iduu Eri and Lejja in Nsukka. Iduu Eri is traditionally believed to be the original settlement of the Igbos, linked to the legendary figure Eri. In contrast, Lejja, with its rich archaeological finds, presents an alternative narrative. Which side truly marks the beginning of IGBOLAND? This ongoing debate continues to shape our understanding of Igbo history. You are watching EJ, The Journey on AnaedoTV. Welcome to the ancient Iduu Palace, located right here in Iduu Eri Kingdom, Enugu, Iduu Eri-Anambra State. Today we have come to uncover the history and origin of the Igbo nation, because this is said to be the home of the progenitor of the Igbo race, Eri. Ubugade onye lụrụ ya bụ iri arọ dị narị iri ụmụ Gad lụrụ Obu a adịgo ọkpụtọrọkpụ. Obu a bụ ebe Igbo Bini, Igala, TV, Idoma, Jukum, Urobo, Shakiri, and Isoko si gbasa. Ihe melie mgbasa na imetụta Igbo n'obodo dị iche iche bụ na Gad bụ nwa nke Sa Jacob, onye a na-akpọ Israel. Eri bụ nwa nke ise Gad. Eri mụrụ ụmụ nwoke ise na ofu nwanyị. Mgbe isi na unu si na Anedo, ama m na unu so na nke ọ mụtara bụ nwa ya nwanyị. Dọkpala Eri bụ onye a na-akpọ Agụlụ Eri. Onye na-esote Agụlụ Eri bụ Ata Eri, ya bụ Igala. Nwa nke ịtọ bụrụ Ọba Eri, ya bụ Benin down to Ife. Nwa nke ịnọ bụrụ Igbo. Nwa nke ise Eri mụtara bụrụ Menri. Menri mụrụ ndị a na-akpọ ndị Jukuns, ndị TV and Idoma. Na ofu nwa nwaanyị ọ mụtara a na-akpọ Adambo. Adambo mụrụ Nneyi dị n'Ụmụleri, Nnewi, Nneni, Nise, N'Obi, N'Ọkwa. Ya ka o ji gbasa. Nchọpụta ndị niile mkpọrọ gị mụbazi ụmụ wee gbasa. Ọ bụrụ na ihe gbasara Eri na Nigeria na-emetụta about 16 states na Nigeria bụ ihe Eri mụtara. Ọ bụrụ ọsọsọ Igbo. Eri is traditionally said to be the son of Gad, who is the seventh son of Jacob in biblical tradition. This connection places Eri with a significant genealogical framework, linking him to a broader historical and spiritual lineage. Obu Gad bụ obi jikọrọ Igbo. Igbo bụ nwa m Eri. Igbo adarọ n'elu. Mmadụ ada n'elu. Onye na-akụzi na Igbo dara n'elu a na-nyere ezigbo nkụzi. Ihe nji si na Igbo adarọ n'elu bụ na Igbo bụ nwa nke Eri. Eri bụ nwa Gad. Gad bụ nwa Jacob. Jacob bụ nwa Azik. Azik bụ nwa Abraham. Ya ka ndị be anyị ji asụ n'asụsụ Chukwu okike abịa eme. Anyị na-elote nna anyị bụ Abraham. Chukwu okike abịa eme. Igbo bụ onye mụba bụ Eri. Eri bụ onye mụ ya bụ Gad. Onye mụ Gad bụ Jacob. Onye mụ Jacob bụ Azik. Onye mụ Azik bụ Abraham. Ka egosi na Igbo adarọ n'elu. Adị na ebe a ka Igbo si gbasa.
ebe a dị mma nne na-alụ ọlụ kwesịrị ịlụ nne wee luo mgbe ndị ọcha chịrị Naịjirịa izi batara ebe ndị a na-akpọ Portuguese. Enwere nsogbu enwere, onwere ụmụnne na abụ na-emetụta na-emekọrịta. Ihe o ji si na-emekọrịta bụ na ọsọsọ ebe a ka enwere, mana mbata ndị Portuguese mere ka ekelie Iduu into 3. Enwe Iduu ime, ya bụ ịda, nwee Iduu Ife, ya bụ Benin, nwee obodo Iduu, ya ebe ịnọta Enugu Aguleri. Ọ bụ na-ekewawo Iduu into 3. Then taa na-achị Igala Kingdom wee gbagobe ndị ọzọ. Ọba na-achị from Benin wee gbadaba ndị ọzọ. Ezeri na-achị ebe a wee gbadaluo n'obodo a na-akpọ Opopo. Nke a ka dị ndị Portuguese emere ọfụma, ha wee chọga ndị a na-akpọ Britain. Ndị Britain batazie wee use iwu ngo oyibo na-akpọ divide and rule wee bịa gbulie ebe a. Enwee nwebezi obodo dị iche iche. Ama Iduu Eri Kingdom bido n'obodo a na-akpọ Agbọ, kwụsị n'obodo a na-akpọ Rọnị, bụ dịsi Iduu nke anyị nọ. Iduu nke Ive bido n'Agbọ ahụ kwụsị n'obodo a na-akpọ Ijebu Igbo. Iduu nke Ime bido n'obodo a na-akpọ Ogurugu kwụsị na Makọdị. Mana ndị Britain bataziri wee yuzuo divide and rule wee create veziva na-akpọ warrant chiefs. Abịa na ụmụnne na abụ eme onye isi ma onye isi. So mezie enwere ike ndị Igbo a na-asị na Igbo enwere eze. Igbo nwere eze na ọba mara eze. Ebe anyị nọ bụ eze jikọrọ Igbo niile. Ana ọ bụ na ekwu okwu ya gbasara Igbo bụ ebe a ka ị ga-anọkwe. So na ebe a metụtara nsọtụ ihe niile, ebe niile ọ mụtara bụ Eri. Now, there's the story of Eri being the progenitor of the Igbo race. Eri being the progenitor of the Igbo race, right? And archaeological findings in Aguleri suggests that that kingdom has existed for about 3,000 years, right? And here in Lejja-Enugu, we have a village, Lejja, that has unearthed iron smelting activities that existed for about 4,000 years. Now, does it mean that Igbo civilization started here rather than the more propagated Aguleri history, rather than the more propagated Aguleri version? So I'll be here to ask the locals some questions and see how they help me better answer about the history and origin of the Igbos. Nke rekọdịrị ka oyibo bịara ebe a abụghị just mmalite ndị Igbo, ọ bụ mmalite ndị Igbo bụrụ mmalite ndị Africa, because there's so many other people from different countries in Africa abịachago ebe a wee sị na ebe a predatesiri ebe ọzọ niile ha chọtara na ya bụ ebe Africa bidoro, ebe human being bidoro. So from the records, recent records enwere now, na ọ bụghị just ebe a bụ mmalite ndị Igbo. So ọ bụghị sọsọ aka ọ kwụsịrị na ọ bụ mmalite Africa as a whole. But because na amaghị, because wee kọwa amaghị, enweghị written record a na-ekwu na enwere ebe ahụrụ na Kenya, na ebere ebe ahụrụ na Aguleri, na enwere bronze na Ebini, ma ya bụ ebe a ka esi wee kpụrụ ihe eji wee raise bronze wee gbadaba Ebini. You understand? So from the records enwere na ebe a bụ mmalite ndị Igbo bụrụ mmalite Africa, ma na enweghị written records because na oyibo esiri ebe a wee malite that time. Mana ya anyị ga-ekwuru ya bụ from the archaeological records enwere, like o nwere professor from Kenya bịara ebe a site na ya ga-alakwa sef na ya amaghị na this kind of a thing in the here. Na mgbe ya abịa na ihe na ya echebu na ọ bụ na Kenya, na ya echebu na ọ bụ ebe ọzọ dị iche iche na ebe Africa bidoro.
Yeah, magna here, baby, Africa bido. You understand? It's just like in the record in the Bible about Adam and Eve. Because in they call her the English the Bible open for instance, with access to this place. They will anybody with access to putting down within a bay. They will the story about in the Bible, the origin of every other thing, or bring a changed something. Or man like that. Man, records, just like he said. Now after years, hundreds of years and thousands of years, they get were mad. You understand? I cannot remember that no we are governor. Obiano. You understand? Can you be produced by professor few years ago? How many professors be able to keep record? And they change here. Eba ka eze bidoro enwere eze Lejja a na-echi echi eze Lejja ma eze Lejja nwoke anyị na-anụdụ except ka ụtọ anyị bịara kịta anyị anụghị maka Aguleri na Aguleri na ihe ore ka na omiti na ejebe iche eze na onwere na dị olu Igbo race na-abịa. So who nwere any cabinet member N'ebe ahụ how can that be? Oh, that is possible. Man, I am with record. And you can see poverty. Nobody can help no poverty. And I lighting the north. Give me behind a agree. Heko woman, you ogabu, sit down and sit down. A cowan burubido. Otundun nagishu a correct. A kowaka issue a bido. Otundun na issue a correct. Then that color is a pillar thing. Will something from that place. Jebe, maybe find this. We're from here, they maybe find this. From that place, now we'll be able to find out the first. You understand? Like, let me tell you. Okay, Huria, I'm on my brother Kogoriga about this place. Which are really bad significant. Is Jane Aguleri no man? Jane Aguleri or draw. like what and what? Good. Obuni ilay by ho no like a golden palace. Let's just show like Aguleri. But this kind of a thing I don't Aguleri. What you born in Africa? Good. Why I tell you this is if you're here, Okuta nwechere, Okuta ehuru nwechere part. Ebe eze Lejja ga-anọ. Ebe ndị ọha ga-anọ. Ebe ụmụada ga-anọ. It is a sitting palace. Ebe a now ehuru be a kind of pathway. The spiritual pathway be here. This kind of thing I don't Aguleri. Everything here, the backed up by the ancient times and their spiritual togetherness. This kind of thing I don't Aguleri. Ndị jela akwụkwọ na-akụzi ihe dị iche iche mana ọ bụ elu ụlọ va na nụrụ gbamkpu gbagolu n'elu mkpu. Igbo nwere nna nwanne ana ebe a ka Igbo si gbasa. Onye si na ọ bụrụ ebe a ka Igbo si gbasa nya kpọọ afa nna Igbo ahụ na-enwele ihe ngosi n'ọdị dịka nsị gị na ebe a anyị nọ bụ gad na eze nke mbụ chịrị ebe a bụ eze anyanwụ Igbo agawa ebe 4000. Eze nke dị ndụ a na-akpọ eze nke ịbụọ bụ eze Agụve ka dị ndụ tieta 2960 years and is alive. Taa na a na-akpọ ya miracle tree, a na-akpọ ya Trinity tree, a na-agwụ ya afa dị iche iche mana afịa bụ eze Agụve maka na eze ahụ nọrọ ka ọ nọchala ndụ na pụ osisi ahụ. And osisi ahụ bụ ụzọ nnukwu osisi na-atọ na ihe evunorie nwere ofu mgbọrọgwụ. 3 trees that has only one root and is visible till today. Anyị kwuche ịchọ ka elu imetụ ya ka ị nwere anya gị fụ ya bụ eze nke ịbọ chịrị mba ụwa. Anyị na-akọrọ akụkọ ka ọ nwee tọ ụtọ na ntị. Anyị na-akọ nke a na ka anyị na-akọ anyị na-egosi dịka nsị gị na ebe a ka Igbo si gbasa. Anyị nwere ihe ngosi na Igbo si ebe a pụọ. Nke izizi bụ na ọkpụkpụ na Igbo dị. Ọkpụ na ebe Igbo bili tupu ọ na dị gosili na ọ dị.
Then ihe niile obodo niile dị n'ala Igbo na-enwero ntụziaka si ebe a abụrụ afa mmadụ ka fa na-aza. Iji mie ka ọ dị gị nso rinne bụ na iluo na Abia steeti o nwere obodo a na-akpọ Ọkpụala. Ọkpụala dị n'ime Ngwa. Vileji dị n'azụ ebe a, kọmuniti dị n'azụ ebe a bụ ihe a na-akpọ ya bụ Ọkpụ. Ngwa abụrụ afa mmadụ. Nọ n'abalị ka ba pụrụ agha ka ba ji pụọ ngwa fa wee pụọ luo gosi na ha si ebe a luo isi obodo gị ọbụla Ọkpụala. And niile onye ọbụla isi Ngwa iji onye si isi obodo ndị Ngwa niile bụ Ọkpụala na-ebe ka ba na-eje pilgrimage nke gosiri na ha ka na-elote ebe ha si. Ihe m ji akọwa ka o wee doo gị anya bụ na so ndị Igbo bụ ndị na-agbanwe ava, mana ịgbanwelide ava na-enwe ya enwe ive iyi arapụ ga-eji gosi afa gị, dịka onye afịa bụ Ikechukwu ọ na-aza Ike, ọ rapụwo Ike ka e nwee mmalị na afịa dịba. O nwere onye afịa bụ Mma, ọ bịara na Mma ọ na-aza Mma. So ọ bụ afa ka anyị ji achọta obodo. Ka nwezie kịta obodo ịnọ taa bụ Enugu Aguleri. Onye mụ Enugu Aguleri bụ afịa bụ Ezi. Obodo Ezi na-adịrọ n'ala Igbo eruro nne. Obodo Ifite na-adịrọ n'ala Igbo eruro nne. Obodo na-enwere Ikenga eruro nne. Nke gosili na anyị maala ihe anyị na-ekwu, mala ebe anyị si, makwụla onye anyị bụ. By preserving and celebrating both the mythical and the empirical, we honor the full breadth of Igbo history. Our journey has taken us from the spiritual legacy of Eri in Aguleri to the ancient technological marvels of Lejja, revealing the multifaceted heritage that speaks to the resilience and ingenuity of the Igbo people. This story continues as we explore the untold narratives of the multifaceted heritage of the Igbo people, exploring how the spiritual legacy of Eri, the ancient technological achievements of Lejja, together form the foundation of one of Africa's most enduring civilizations. This is the story of the Igbo, a people whose past is a testament to their enduring spirit and their remarkable contribution to human history.